Kenye che gbasa ndị bụ n'ime ụbara ha anaghị eme karịa ị na-aṅụ ihe ọṅụṅụ ha ga-aṅụbe enwetabeghị onwe ha ihe dịka ndị na-aṅụ oke nkwụ aṅụ nke a na-akpọkwa ma kokenu ọgwụ ike niile dị iche iche ma nke dịka mmanya eleghị ichere tụnyere ndụ dịka otu ahụ. N'eziokwu na-adịghị aghụghọ ọ bụ ihe jọgburu onwe ya na-akpọ ịṅụ ụmụ ihe a na-aṅụ bụ nzuzu mana most of the time ọ dị ka asị na ọ bụ lack of home training maka nwa azụ mara azụ mana ọ bụ ndị Imo State nwa azụ mara azụ manya onye azụrụ ofuma nne na nna ya kpachara anya zụọ kpọrọ na-eji ụka kpọrọ na-eji ihe dị anya ama nnọdụ ọbụla ọpụta na oyi nwe ike soro na-aṅụ ihe a na-aṅụ anụmara amara na ihe a na-aṅụ ọdụrọma for ahụ mmadụ ọdụrọma for apart from na jọrọ njọ maka arụ mmadụ maka ọganiru mmadụ datin a na-aṅụ o jidego ndị mmadụ nya ụmụ iri ụmụazị na ndụ n'iyi. Ihe na-ekwu bụ na ọ dịrọ mma maka na ọ dị mma fa arụ ị na-asị ka ị ṅụọ ọgwụ ike ọkwa jọs ịṅụọ ya ịṅụchala ya mebi 1 hour 2 hours anya na-eme gị bababababababa chekwanụ maka mgbe ị ga-elu 50 years na 60 years enyi ya anọ nwetakwa ya bụ ife adịrọ mma ọ bụrụ na ị na-eme ịkwụsị ọ dịrọ mma ikwu eziokwu n'iru Chukwu na n'iru mmadụ ya bụ ife ajọka. Na ihe ọbụla gbasara ọgwụ ike na-eve maka ada agwa ochi ntị n'anya esugo afụgo m ndị ọ gbara ara afụgo m ndị fekapị rachapụ ọsọ na-agba na-achụ ha. Na nghọta nke m ọ dịrọ mma mgbe especially ndị agha siri ike ma ndị a na-aṅụ ọgwụ a na-akpọ ọgwụ ke n'ọnụ oyibo ọ dịghọ mma enweghị ka nsi ga-esi na ọ dị mma because ihe abụ onye aga mmadụ Chukwu kere ṅụọ ọba n'ime arụ ya chenjie agwa onye a na-akpa ya na-akpazi agwa na-adịghọ mma so n'ihi nke a ọ dịghọ mma mmadụ ịṅụ ọgwụ ọbụla na-enye ya nsogbu n'ahụ. Ihe mere na ọbụna mmadụ ịṅụ ihe ọbụla na-aba n'anya ma nke a na-akpọ akpọ ma nke a na-echi na injection agba ma nke a na-aṅụ aṅụ ihe ndị ahụ adịghị mma. Ọ bụghị ma asịkwa m kwue asị na onye ọbụla mụtara ụmụazị site n'oge ụmụazị zụba ụmụ ya gwa ha na ịṅụ ihe ọṅụṅụ cocaine bụ ihe ọbụla bụ ihe a na-aṅụ na-aba n'anya ya eme mmadụ ọṅụcha ya ka o mebezie omume anụ ọhịa n'ụdị ihe ahụ adịrọ mma. Ebido nkụzi ahụ n'ụlọ o rute onye ọbụla ụmụazị ahụ ewere ya buo. Ọgwụ ike a na-ekwukwa n'okwu ya nke ndị oyibo na-akpọ drugs ụmụnne na ụmụnna ọ dịrọkwa na mma ka a gwa onwe anyị eziokwu ọ dịrọkwa na mma